na we ọkwa ya ka nchọta actually go nje ma nkwo ogidi ọ bụla ebe a ka ị nọ with nwa Bunte di kamera. ọkwa mmadụ ka m na-agwa o na we mụ na-agwa gị na-asị nọ ka nchọta na Amani na ya la sigodi ga. na we asna last ọ bụrụ maka Pluto bụ Sam na ya na ka ya na-akọ ihe Na butu bu na nwa. na we mụ na-agwa na mụ ka ị na-emesi na post ya mi ọsọ delete ya Na mụ na entim ji, mụ na anya chim. good na But I'm body. ọ bụ na gị na your end no ala kwa ndị Hey! Mba na oluben na nke otu. So nwoke ibe gị bịa ebe a kịta ifu nalụ mfonu m ịgba nkịtị nwere ichi Echọrọ m nọkwa. ọ ga-ebe okwu mana enof eziokwu Hey! Ị na-ebe a nwere tilu m alụ, si m surrender analụ gị phone. Gị nwa amalụ ka alọba eji egwe maka o si kwado ka agbagbuo m bụrụ maka lọọ bụ bọdị nke efu.